Ekele m unu. Taa ilu anyị bụ ịchọ ịma ihe gburu ọchụ ịgawa n'ụzọ. Ịchọ ịma ihe gburu ọchụ ịgawa n'ụzọ. Ị chọrọ ịma ihe gburu ọchụ, ị ga-aga n'ọkpụ ụzụ kpụrụ mma maọbụ egbe maọbụ anyụ maọbụ nke ọbụla ejiri gbuo ya bụ onye. Ị gaa ruo n'ọkpụ ụzụ, ọ ga-agwa gị onye ọ kpọrọ ya bụ mma maọbụ egbe maọbụ anyụ maọbụ ihe ọbụla maọbụ ngwu o ji wee gbuo ya bụ ọchụ. Ihe ilu a na-akọwa bụ na ịchọ ịma ihe mere ihe, ị ga-aga rugodo n'ihe kpatara ihe, ị ga-aga n'isi mmiri, ị ga-aga n'ala ala ka ị wee mee nchọpụta, wee matagodu ihe kpatara ụdịrị ihe ahụ. Dịka ọ na-abụ ọ bụrụ na ahụ mebe mmadụ asị ka a chọọ ihe kpatara ya. Ọ bụrụ na ị chọọ ihe kpatara ya, ị nwere ike isi ebe ahụ wee gwọọ ya, maka na ọ bụrụ na ị maghị ihe kpatara ya, ọ na-esibe ike ịgwọ, maọbụ ị nwere ike ọgwụgwọ ịgwọrọ ya ọ bụrụ na ị bere ya nkenke, ọ bụghị na ị gwọchapụrụ ya agwọchapụ. Ya bụ, ị chọrọ ịma ihe gburu ọchụ, ị gawa n'ụzọ. Ọ bụrụ na bekee a ga-asị, if you want to find a murderer, go find the blacksmith. If you want to find a murderer, go find the blacksmith. That way, it will aid in the research or the finding of knowing who committed a certain crime. Ya bụ na ịchọọ ịma ihe mere ihe maọbụ ihe kpatara ihe, gaa gbadagodo agbada n'isi mmiri ka ị wee mee nchọpụta, wee mara ihe kpatara ya. Ọ bụ ihe na-amụta ihe, ọ bụ ihe na-akpata ihe. Ya bụ na tupu ị bịa na mkpezu, burugodo ụzọ chọpụta ya bụ ụzụ, ọkpụ ụzụ kpụrụ ya bụ ihe eji wee gbuo ọchụ, tupu ịmanye n'okwu ịmaghị, tupu ịmanye n'ihe ịmaghị, tupu ikpezuo wee sị na ekwenyere m onye nke a maọbụ na ekwenyere m onye nke a. Burugodo ụzọ wee mee nchọpụta, matagodo ihe niile kpatara ihe. Ọ ga-enyere aka ka ị wee chizuo wee tinye ọnụ na ya bụ okwu ka ị wee mezie ya. Ọnyanwa mere ọ ga-abụ na mgbe gboo achọrọ ka emezie okwu, a na-akpọ ndị niile ahụ nọ na ya bụ okwu ka wee nọrọ ana n'ihu wee tinye ọnụ n'okwu ka wee mata gịnị ihe kpatara ya bụ ihe kpatara ya bụ okwu, ebe ka ọ nọ wee bido, gịnị bụ akụkọ, kedu ebe o si. Ọnyanwa mere ị na-ahụ n'ọtụtụ mgbe okwu na-ese n'obodo a na-ebugodo ụzọ wee gaa mie n'isi mmiri ka e wee mara ebe ọ nọ wee bido, gịnị bidoro ya. Maka na ọtụtụ ihe taa anyị na-ahụ dịka ọdịnala maọbụ omenala, o nwere ebe ọ nọ wee bido, o nwere ihe mere eji wee bido ihe dị aṅaa na ihe dị aṅaa. Tupu ị bịa na mkpezu wee tinye ọnụ, manye ọnụ, kwube, tibe, kwube ihe niile, burugodo ụzọ wee mee nwantị obere nchọpụta. Ọ ga-enyere gị aka ọnụ wee sie gị ike n'okwu. Aha m bụ Amarachi Atama, nwa dị ọrọ mma. Ekele m unu.